onye nkụzi ụka n'ụka Chuzi na-etigo mkpu, tie mkpu na-eti mkpu ụbọchị ụka ọbụla, na-eti mkpu na-etisi ike sị ụmụ nwoke be anyị nọ n'ụlọ ụka fa na-enwere ifefa na-arụ karịrị akarị, nọ ndị ụka tụtasị ego onyinye anaghị epufa na-akwụrụfa ụgwọ ụlọ. Gịnị bụ na iyi anabalọ? Kedu ife bụ na iyi anabalọ ma ị ma na onwezi ife ị na-eme? Ijeli na n'ime ụlọ ụka were ụlọ ụka wee mere ebe ndabere, a na-ebughị ndị ụka na-ebughị na-akwụrụ ya ụgwọ ụlọ, na-anye ya ego nri. Maka gịnịzi? Adị kpọkwara onweghị nwoke o, ọnaka bụ ụlọ nwaanyị kwe na-edi nwoke, ma na ị nwere responsibility ihe ejeje nụ nwaanyị, ihe nete nne gị nete ụmụnne gị. Kedu ife ijezi n'ụlọ ụka jeje danazia n'ụlọ ụka ka ụlọ ụka kwụwara ya ụgwọ ụlọ? Anyụchata ego onyinye nye yi, iruo n'ụlọ ụka jee sakarụ na-emezi na ị na-aka ụka. Ọkwefọ ndị a na-eji abịa na abroad ejele na ụlọ ụka bụ ndị franchise bụ ndị ngana lazy na-egbu ha, ma nwoke nọ n'ime ma nwaanyị nọ n'ime, ma ọ bụ na nwaanyị sokwa emie. Laziness bụ ihe na-egbu ha. Aka okporolo m ịgbaga n'ụlọ ụka because ọ bụ na ị dị busy ya denwe time ụka n'ọjọọ ọsụsọ nke bọsụ ụka ije savisi ụka anyị nataba ka ya esisi jee n'ụlọ ụka jee biri buru ụlọ ụka n'isi ka e wee na-akwụrụ ya ụgwọ ụlọ. Laziness. O nwere ofu nke adị faka nkụ, onye isi nkụzi ụka ndị Chuzi na-eti mkpu sifafa na bazianụ, nke nwa dị 52 years, the other one dị 48, the other one dị I think 53. Nwoke ndị Igbo, onye Igbo. O nwere nke nsi nya bịa mebe SIM-card. Na SIM-card bụ business ị nwere ike start without any form of stock money. O nwere ike eji stock ya na enye gị free, ike enye free, ịnatakwa ego, nata ụgwọ ọnwa free. Ọsịsha n'ọsọsọ kpagharịa bọsụ ụka jeli na mefe niile dị n'ụlọ ụka bụrụ ụka n'isi, emesịa pasa ara akwụrụ ya ụgwọ. Maka gịnị? Nwoke mmadụ ike agwụgị ochaụtụ katago si fafa na bazia faka nkụ fa na bazia nke bụ na ihe echezi ụka na-akwụrụ ya ụgwọ ụlọ. Kedu fezi ya akọrọ ndị zite ya obodo oyibo maọbụ ndị gwa n'ijewegokwa abroad? Ọkara na-eme mkpọwa ebe obodo oyibo na ebe a bụkwa ugwu Hausa. Kedu ife ya agwazi ndị mmadụ na ndị ziga ya ugwu Hausa? Ebe a ugwu Hausa obodo ụmụ anụmanụ. Ife ndị bịa sizienu bụ na ife fatụbara anya ka fafụ na fafụ ya ejezieli na asị na fejere Chuzi na fa wụọ nchegharịa after nekwefa na Echukwu. Ị na-eme laziness, a na-akwụrụ ya ụgwọ na nwoke ya anụ nwaanyị. Nwoke kwu otu ana ọkacha emefe eme na fa na-pretend na fa bụ Chuzi for that na fa dali na n'ikpe ụmụ nwaanyị obodo, beti ya mazi fa na-eme n'azụ. Asị bịa mebe SIM-card, enwere stock money anaghị bịa ka enye gị free, weta ya paspọtụ wee register. Inwegoro paspọtụ because ụfọdụ ụmụ nwoke n'obodo aka nkụ na-enwere paspọtụ ka dịka aja dị naanị, ma ndị tụfuru etufuo, ma ụmụ ife ịba n'ime a na-akọsịchapụ ya, ma ndị bagoro n'ime pụta n'ime eme spy amara ka esi lenu, ma ndị si na-akpakọziri ọnụ. So onye isi kpakọrọ ọnụ n'obodo a bụ ife na-enwe paspọtụ. Ike ụmụ nwoke be anyị into 3, that's 2.5 bụ ife nwere paspọtụ, half bụ ihe nwee kparifa ya ga kparifa gwụ metipịa ije dozie. Ndị ọzọ nwere ifefa pasta fe nwere ifefa ji ekpọrọ a na-asakagharị n'obodo, elie onye ọba n'ime pụta bịakwa anụ ka anata mmadụ. O nwere ka anyị si arụ ya, ụmụ ife ndị French anyị gasị ya ihe enwesịrị m ndị Cameroon gasị mmasị ya, biko nyegodo m akpali gị, ma ndị Ghana mmasị nyegodo mkpali gị, elejistalụ gị enye gị ije nye bie ndị mmadụ fofili obodo anụ obodo. Na kedu ihe ya si? Kedu ife ya agwa nke nwere gị ji ya stọk ya ije wele enye ndị mmadụ free, ha yuzicha ya free otu anụnwa, ịnata ụgwọ ọnwa every month ifu ego n'aka gị. Isi mba bọsụ ụka ije na-aya ego n'ụlọ ụka na-ene pasta anya n'iru ka n'ụgwọ ụlọ ya emegakwa spy. Ife nke ọ bụla ihe ifere ka ọ bụ ọkwa ife ifere o, eziokwu ka m na-agwa.